Number one video ya fueba video May na 28th of May 2025. Oze ya fuwolo nke May na 27th of July 2025. Eyotago mgbe ngara na data ya Zion project site na Ngor-Okpala. Inanyi for the speed at which the ọrụ si aga. Ewema na ife a na-ekwu ahụ egwu ụmụazị. Eyotago ife a na-ekwu ahụ egwu ụmụazị ka ọwụ. All na-aga n'ike ọrụ na-enwere ike achieve this level of success within just 2 months. Even self attack will make 2 months. Within just 2 months. Look at the level of success. Go boom, and indeed there is a city going on in Ngor-Okpala. All about inyegidom mkpọtụ since nyegidom mkpọtụ maka hospital bakwa after 3 years or 4 years egosi high flat eje kwa ụgwọ ya na mkpọ ịghọtago nke a wụ di mkpatacha akụ afọ ịchara ya mmadụ tiri ọkpọ saa aka mmadụ kwuo na ife na-atọ ụtọ okwuo na ego si atọ ọhile nwoke enyeghị mkpọtụ vu wonders na-eme inenezi anya ebe a ifu ebe a na-eri ego millions of naira wife agwago m unu si unu the only project ị nwere ike iji wee compare this project as far as South East to concern nketa awụ a mega capital project any state government or federal government na-alụ or just ka o wee wụrụ because so many sites ebe a na-alụ ọrụ na Anambra State kịta nwere ike ọwụ university ka a na-alụ ebidogo with a few building mmechazie expand ya ọwụrụ na general hospital ka a na-alụ ebido with few building mmecha expand ya ọwụrụ na ọgụnụ ka a na-alụ ebido danụ with one mana nke ahụ na-ebido with over 50 buildings at the same time. Which better way can we build Southeast economy if not by this huge injecting of capital into the economy? The chippings mmadụ had to go do 50 na agba chippings ya, do 50 na agba aja, do 50 in charge of blocks, do 50 in charge of cement, do 50 butelu achara, do 50 butelu planks, do 50 ya alụ makos, do 50 ya eme roofing step tie sheet, do 50 ya eme POP, do 50 ya bute tiles, do 50 nya cause over 2,000 laborers no na this site at the same time a na-eri ego na na-akọgheri akụkọ gbamo the factory mmadụ nwere ike ịrụ nwu na Ngor-Okpala o wee webata nwo this level of ego na Ngor-Okpala in the next 10 years or 20 years na na-akọ bullshit. Upon the completion of this project I enwe world class hospital ya deba ya bring about medical tourism where people can come from Anambra, even Bini, even Delta State to come to Ngor-Okpala for medical treatment. Cause university ya deba university does down and ebubata ego na Ngor-Okpala because na onye ona ya adazi abia na jene n'ife melu na egbari ya mi jene n'ife melu n'Uli before Anambra State University Uli kere ife ebe ahụ before Anambra State University egbari ya m kere ife egbari ya nwụ ọ bụrụ that university nye life to that place today onye lụtazie lodge ebe ahụ na-aba na-akọrụkwa ego nke na-eti na-akpa na-akọtu cause ebe n'ebe gburu na ọwụ na Zion gbadata permanent na Ngor-Okpala ịmụhụ na ebe ahụ ya World Tourist Center Owerri airport and Imo State airport ya do so busy a na-ebubata ego there the kind of visitors ya da abịa ebe a ishe na obere ife ka ọwụ ife mere na ndị mmadụ macha eziokwu mara ụma na-ekwugheri na the level of success ị na-afụ ebe a. This is just 2 months from the last time m gara ebe a. Imagine ka ọ ya dozi n'ọlụ a gaa to the next 2 months again ịma na majority of buildings there ebe a ya do completed. Indeed ọwụ na Zion gwa na ha chọrọ ịlụ city ịma na ha chọrọ ịlụ city Evangelist Ebuka Obi dimkpanabụ ka ọ dey play the show nene the 2 videos ọfụma nenecha the 2 videos ife dị iche na egbe ọ sị ịda agba ịgba ọnụ. Bring your economy down to Southeast any little way you can
do that. Yeah, for people now from all over the world, even people are more na ha emecha je Ngor-Okpala n'ụwa ife ya ebute Ngor-Okpala dugo Mandocha. This is exactly what TB Joshua did na Ikoto today. Ikoto na-eme today Ikoto na-eme. More visitors abiago to Ikoto, more foreign visitors, guests abiago to Ikoto than Ntobia na Surere. You cannot argue that. You should argue. Go and argue with your ancestors in modern time. You other go. So all thanks to Evangelist Chukwuebuka Nuziobi for the very first day or conceived with the idea of bringing Zion ministry to the southeast. Upon the completion of this place in Kewolwe Webidon, we now talk about permanent employment of people. Thousands of people that we feed from here, both direct and indirect employment. Here I go. Yeah, skillful and unskillful labors. Here I go. We be employed here. You know, na story. This is commendable. This is commendable. Every single facility here thereby are world class. Even factory here in Ebawa will be built here. People gonna roll on there. Only one Igbo na agba project ya mgba. If you enemy of progress, ego nyambo. Iwuru onye Ngor-Okpala we na agba project ya mgba for any reason whatsoever. You need to pour spit in your face. Because it's supposed to remember that this is more than any single thing you can be demanding from anybody. This is more than. A lot of people, many people have go to Ngor-Okpala more than people go here in 10 years within the last 1 year. You are not going to dispute that fact. Are you going to dispute that fact? The answer is no. Ka project Yanaga, as we also await for this year's ending of 300 days fasting. Oya dokwa popo. Okwa ya no on ground ka I will tag update. Na anya ka ifu epife na-eme. Just 2 months and ọ na-eme. Nwa na obodo oyiwo enye mkpọtụ since over 10 years iji wee ju obodo oyiwo. You have not added one single value to an Igbo. Lodanu no biribe nna gị na unu aha ịlụlụ ụwa injinia ka inyere ọrụ. Unu aha ịlụlụ ụwa mmadụ ka ikpolo aja, mmadụ ka ibu block. That will be also a way of adding to southeast economy. May that one it will complete a flavor ka ewu to ndị bone ị na-enyegharị mkpọtụ every January to December ị na-eti mkpu build factory as if na ebe alụọ factory aya alụzi ọrụ. As if na ebe alụọ factory aya alụzi ọrụ. Bunch of flavors nọrọ obodo iwu enyegharị mkpọtụ na ifeti mkpa ibu unu na-eme bịa mee nke ụka ifo. Come and do your own. Let us see. Stop telling us somebody is doing the workings. You are there talking from morning till night in Ekwugheri. Bịa were ofu project run an Igbo. No matter how little that project it will impact on people's lives. Onwe ndị ọwụ unu owu ka ha lụchalụ wee jegoro moto, they will never forget you. Onwe ndị ọwụ hostel inwelu na ịgbara ya m ka ha lụchalụ wee bido iru unu be ha, they will never forget you. You are adding value. Imagine how many millionaires Evangelist Ebuka be raised from this project alone. Still, he cannot doubt what God can do. What else can God do if not this kind of empowerment? A lot of people see about see about so many things about that. See about hospital bills by Yego here. How else can that money go round if not by mega project like this? You know, na koso gono gaoko na kofosrema na kofosrema onye furu ifeọma to ifeọma na n'obodo iwu nyewe mkpọtụ ka okeke jechala amị unu ya emecha gosi anyị butu unu maka ọzọ okeke ije amị wisi Evangelist Ebuka Obi ejichakwa anọchakwa na Lagos yo na ebutu amị ojelu ka ọ na ha egosi na east na footprint ya ka ọ na-adụ scattered all over. Look at the wave is making na southeast. Very soon Ngor-Okpala will be the next tourism destination. A lot of projects will start coming in there. Ndị mmadụ ya ebu ebe a na-eje ọrụ Port Harcourt, Owerri and Aba ịnọ n'aka akụkọ and nwoke onye Igbo ibe gị umerie ọkpọpụkọ Bible n'aka were eme ịnọ na-ekwugheri factory ịrụnwuho pigiri ịlụhọ poultry ịlụhọ pure water factory block industry ịrụnwuho na-enye mkpọtụ. Ịfụda na ebe onye na-anya bicycle na advice onye na-anya moto. Ịfụda na ebe onye ji ọkpa aga na advice onye na-anya moto on how to drive. Because share this video.